Ngwa tupu ụlọ. Onye ọbụla bịara ga-ewepụ ụbọ, enwe onye abụ iwu naanị ya bịa. Onye ọbịa na-abịa abịa na-abịa abịa maka ọ ga-arụkwa nwanne m. Come and display. Ngwanụ, ose ekele. Ngwanụ, onye ọbụla bịara ya. Na-akwa ndị egwu. Onye ọbụla kwesịrị ịma aka na akpa, so welcome to show appreciation. Unu ga na-abịa abịa na-abịa abịa because achọrọ m ịkpọbata ndị ọzọ n'oge akwụkwọ ahụ nwanne anyị. Even enwere ndị chọrọ ime show iji aka ọkụ n'ọtọ this New Yam Festival. Ngwale ndị na-agba egwu, gbara na ego, ego ndị ahụ. Onye nwata na-agbara ndị gị na-egwu. Achọrọ m ịga kelee chief who introduced them.